bịara ikwu ebe a wụ eji m ayụyọ wee bịa first. Eji m ayụyọ wee bịa first. Ogechi and Jpac is our sister. Jpac okwu anyị ọnụ is our brother. Before na ana agbabu saga ụmụ saga na-atụ ụtụ, mana nke a bụrụzi saga ka a na-agbazi, nke a gafego saga maka ọtụtụ ndị mmadụ chere na saga ka a na-agba, ọ bụrụ saga ka a na-agba ihe a. Ọtụtụ ndị mmadụ pụta ha sị na onye ikwu eziokwu asị na akwụ ọgwụ ụgwọ na ị na-egbupacha na ị na-ekwu ire onye a na ị na-ekwu ire onye a. Mgbe ọnwụ na-akwụ m ụgwọ gị nwa akwụkwọ m ụgwọ ka ego nke gị ka m kwụ iri gị. Gị nwa sị na akwụ m ụgwọ ụgwọ m ụgwọ so ka ego nke gị karịa ka m ike kwụ iri gị. Ebe politiks ka anyị na-emezi. Uche onye ọbụla nọ na Facebook bịara ịchọ ego Facebook. Uche onye nọ na Facebook bịara ịkwa asị. Uche onye ọnụfu na Facebook na ọhịa bịara ikwu maka mmadụ. Uche onye nọ na Facebook bịara ime prankị ọhịa unu chere, mana ị nwere ike ichepụ ya ịghọtazi ijidere ya onwe gị na ọ na be gị ka ọ dị. Iche ya ijidere ya onwe gị na ọ na be gị ka ọ dị. Emeka Nweze, okay, after the live video, can you get my number? Oh, after this live video. Now, what am I trying to say? Ejima your beer first. Ejima your beer first. What's can you 191 Ogechi and Jpac biko? Ejin Chine kibine new where yogi biko. Iyo na Jpac ke menagu. Asuhom gi ga agbani awo. Asọm ga-akwụ na ya ụgwọ ihe ọjọọ mere, mana biko enwere some things ihe ọ kọrọ gị ayọ ka m na-ayọ biko ekwuzina ya. Enwere reason why jisi gị ekwuzina ya, mmanye gị reason why. Enwere ịdị ọ ga-abịa ikwuo asị nke ahụ enweghị problem, mana enwere ịdị ọ ga-abịa ikwuo eziokwu na Jpac ka ị na-emegide Python right, mana o nwere ihe datin na-emebi ezigbote ihe. Ịghọta Jpac ị na-emegide anyị no ya maka ị na-akwụ dị ụgwọ n'ihe o kwuru maka your father. Ya maka ị na-akwụ dị ụgwọ quite alright, mana enweziri ihe a na-emebi. Ịma ihe ọ na-emebi na enwere video drop today concerning a seaman. Enwere video drop today concerning seaman. Is na Jpac si na ọ na-akpọnye ha ụmụ nwaanyị and na seaman na like ụmụazị achọghị ibere onwe ha uru ndị dị abalị a. Ịghọta now ọ bụrụ na nwunye seaman abịa wash vida wee fụ ihe a ikwu ọ ya asị oke ọ ya ka di m na-eme. Isi nwere ike because was a problem, another different problem between seaman na nwunye ya. Ịghọta oge because was a problem between seaman na nwunye ya. Asụghọm gị ga-akwụ na Jpac ụgwọ mmehie ya, kwụọ ụgwọ mmehie ya, kwụọ ya ọfụma. Ọwụ ihe ya bụ ụzọ kọọ maka your father. Ịghọtago ya bụ ụzọ kwuo maka nna gị according to ihe i kwuru n'iru akwụkwọ isi na ọ kparịrị nna gị si na nna gị rape gị bụ ọgọ ọnụ according to ihe ikwu ọ si na ọ ya ma kwuru. Ọ bụ na o kwuru ya eziokwu kwụọ ya nnọọ ụgwọ mmehie ya, mana biko ana m ayọzi gị as my sister biko enwere some things ọ gbachara gị bọsọ anọghị m mgbe unu na-akpa. Ịghọtago that since ọ gbacha gị mana ikwuo na ọ ga-ahapụzi maybe another things as in na some families biko obi gị daa jụụ. If you get obi gị daa jụụ ka number 1. Then number 2, Jpac okwu anya ọnụ ọ bụrụ na eziokwu na ihe niile Ogechi and Jpac na-ekwu na eziokwu na eje na MTN maka na ọ gbagara ihe kọlọ na mmadụ zara aza dị recorded na MTN office. Kọlọ na mmadụ zara aza dị recorded na Glo, ọ dị recorded na Etisalat, ọ dị recorded the voice achi weta ya weta nwunye. Ọwụ na eziokwu ka ọwụ
okwefuru ndị big man a niile gị na ha na-emekọ ihe, okwefuru na you have betrayed them, i betray ego ha na iluzgo ha. Ha nwere ike ha sị gị don't worry, hapụ ihe ya, don't worry, but in them ọ na-ezigbo ezigbo na ha gwara gị ihe eziokwu, you have betrayed them already. The trust ha nwere n'ebe ị nọ agwụgo. Enwere ihe ga-emeche n'elu ụwa ka a na-akpa ihe dị mkpa ka ị nọrọ dị ya. Ka ihe ọzọ ị kwesịrị ịma na. Then number 3 wee bụrụ my sister. Ama m n'iwe n'ọnụma akpasiri gị ka iji react, mana egbuna ka aka gị ha otu nata. Enwere ihe ọzọ onye ọzọ ga-agwa gị ihe, mana mma agwa gị ya. Enwere ike otu ọ na otu a na ịbịa na-ekwusi ihe ndị Jpac gwara gị. Ọkụ mana ụfọdụ people ga na-atụzi egwu, ụfọdụ ndị ọzọ ga na-atụzi egwu. Enwe ihe ọzọ anyị agbago ha tụbazi egwu ịgba gị ya na ha bika agba gị ya nụ, ịghọtago, ikwuo ya n'iru akwụkwọ, ịfụrụ ya. So iwegide ọkụ dajụọ menata, biko ayọ ka m na-ayọ. Enwe ihe ndị ọzọ ka gwara gị n'ikwu bụ biko reservezie nke ahụ, maka datin ikwuo ya ka iwe megide Jpac. Yes, ama m na ọzinatin ga-emebi Jpac affect, mana family ndị ikwu, family ndị ahụ kpụzi afa ga-ebutere problem ha na nwunye ha. Ịghọta, asọkwana m na Jpac kwuru, asọkwa m na Jpac ekwughọ because I am not there. Ịghọtago, asọ m na Jpac kwuru, asọkwa m na okwughọ because mgbe a na-ekwu ya, mgbe a na-aza ya bụ call, I am not there. So ayọ ka m na-ayọ. Enwere ihe ndị ọzọ ka kwuru, ọ ka bụ ịka na chi wepụta doo. Ọ na iche ekiche ahụ na ọ ga-emebi ihe ma ikwuo ya, na ọ ga-eje mebibe ihe na some families ma ikwuo ya. Biko reserve nke a, biko akanyọ na this blue app as in nke ikpeazụ amaghịzi m ebe m agbaje na blue app amaghịzi m ebe m agbaje. Akụkọ karịrị. So nne m putuo ayọ ka m na-ayọ. Enwere ihe ndị ọzọ ọ ka gwara maka ndị mmadụ, biko ekwuzi na butuo. Ihe nji ayọ gị ihe ahụ, adị m ayọ gị because of Jpac. Ihe nji ayọ gị ihe ahụ because of ewu ike ikwuo ya, o jepụtebe problem bitu ya. Who dey call me now? Who dey call me? Phone m ga-adị on, nobody will call me, mana immediately mere video call esi from nowhere na-abịa. Ịghọta, do nne m butuo, iwegide ọkụ dajụọ. Ayọ ka m na-ayọ. Ịghọta, adị m ayọ on behalf of Jpac. Ihe m na-ayọrọ ọnwụ on behalf of some families. Ịghọtago, maka na ya wa akụkọ karịrị. Ya wa akụkọ karịrị. Ama m ihe niile awụ ka ịkwụọ Jpac ụgwọ mmehie ya. Ka ịkwụọ ụgwọ mmehie ya, I know, mana ebe na-akwụ ụgwọ mmehie ya iche ike enu na that some of those things you just na different families cause wahala. Ama no Jpac ebunecha ihe niile ahụ. Ịghọtago, so butuo kama nwere ihe ọzọ ịma o kwuru. Ịghọtago, awụghọ ihe eji mebie na family mmadụ n'ọha awụ ikwuo ejepụta ya ebe ọ nọ inwe ike ikwu nke ahụ, mana nke ya ji pụọ emekwa vidio awụ maka si man anyị kwesịrị ama m onye ọwụ adọkwa m ready ime onye ọwụ. Ịghọtago, so si man bịa nụ vidio a na
and true true ọ bụrụ eziokwu true na ya bụ si ime ngwa Jpac ihe a eziokwu na the remaining table for ịgbajikọ ọkpịa ha jegara na efere biko butuo enwe ndị ikwu bụ ịka paaki na friji biko ekwuzina reserve ga biko do maka na ihe ngwa gị na-awụ ihe mụ achịcha si ka m gwa gị ịghọtago because if you say some of your videos Jpac mechara ndị mmadụ now people are not revenging ịghọtago oke onye obodo Jpac ji eyo ya biko onye obodo ka iji eyo Jpac biko ọkwa because na ihe ikwu maka onye obodo na hazi maka ọ dị ikwu maka onye obodo bụ eziokwu ka ihe ha ya biko okwe nwere idea now ije ịpụtago yo mbaka biko ịdogo now ihe ikwu maka mbaka ọkwefugo na hazi aka ijiba yo biko ijigo yo chikala biko if you self buru mmanya weje bi chikala ya yo ya biko ọkwefu na ikwu maka chikala Bahasi. Okay for ya? Ifuri ya? Mgbe ke hiti, isi ke hiti ya biara the wedding. Mana bia go wedding. I will get direct way. You are biko. So if una some of things you put am ndiga, wa asi Jpac. Ana ekwu ya ifile na agbago wo. Ana ekwu ya ifile na emegide gi. Ana ekwu ya ndị mara asị na akwụrụ ije ụgwọ. Ogechi And Jpac kwụrụ m ụgwọ ka m wee na but unu enwekwara ike ịjụ ọ gịnị butere gịnị ka oge nke akịta na Ogechi And Jpac kwuru na Jpac gwara ya nwere ndị mmadụ na-ekwu maka that one. Ana m ajụ ndị mmadụ nke Ogechi si na Jpac si na papia rape ya bụ Ogechi And Jpac bụọ ya ọnụ ọ Ogechi And Jpac kwuru abi yes now why na people anọ mgbe e kwuru ya off from because good no Ogechi And Jpac debo na mma two of you dị na mma wee bịa so okwu ifu ya now why na people achọghị ịtụgodi that one aka ka mara godi ma Jpac o kwuru ihe akọ na okwu ihe ya sọsọ ihe ndị mmadụ efesi iwu Ogechi And Jpac ekwuo nwaanyị nke ekwuo ụtọfụ onye ebe mmiri si banyere opi ụgbọrị nwaanyị ndị mmadụ achọghị imetụ aka dị ya ekwu unu asị a na-asa idere Ogechi iji uwe asa idere Ogechi iji uwe emegide omega mmanụ si apụtagodi ọ bagara ya soshal midia awụchi na ga-enwe sitin onye ọnọdụ na China n'ihu ka mara ma ọ bụ ịbịa ibi idozi okwu ọ na inwe ike ịjụ ọ gịnị na-ese first so ibi idozi okwu ịpụta bụ ebe ibe idozi okwu ịtọ n'ofu onye tiri mmadụ ihe ibido babara ya mba without ibu ụzọ jugodi ọ gịnị sere ọ gịnị butere ya wụ ọgụ gịnị butere ọgụ ahụ first onwere onye na-ajụ ihe butere ọgụ sọsọ ihe onye ọrụ kwụsị n'ọnụ Ogechi And Jpac ekwuo ọ ihe onye ọrụ akpụ n'ọnụ omurizi n'okwuo anyị na-emekwana ihe anyị na-emekwa ọ bụrụkwanụ m this Ogechi And Jpac ihe ọ na-complain na Jpac kwuru mmadụ na-epụtago na social media mee vidio jugodi ya nne ma ọ jugodi Jpac ikwuru ihe dị ụta mmadụ na-epụta na social media bịa mee ya okay, for people are misunderstanding me here. Chibeze, can you come on? Chibeze, Emmanuel, I got put online. I can send that video. Can you go and come? Let me invite you. Chibeze, Emmanuel, can I invite you? Okay, Oyo Batagodi. Any person that want to enter to live video should enter. Can you draw my can you the video, the section is open now. Any person that want to enter, you are free to come inside this video. The
Okay, Chibeze Emmanuel, but I can never go digging. I want to Chibeze, should I invite you? Chibeze, should I invite you? Came online. So that I want to ask you a question. Then you ask me a question. Iota. I want to ask you some question. Because now you are there for us. I don't am perfect. And when I want the matter I met here. And then when I'm in room for correction, and when room for any advice, I will take it. I will think about it, I will take it. So can I invite you on live video so that I can ask you a question? Then you ask me a question. Okay. Okay. Let me send you a request. Okay. I'll send a request. Okay. I said, balancing. I said, go request. Okay, okay. Yeah, you are welcome. Good afternoon. yeah, Ijoa. Thank you, sir. Ijoa, I go to a Fifioma. If your mama, you're welcome. Here goes Yaga. Adima, Jehovah Beze. We thank God for today. I just want to add a little something, if you know. I'm not here to come and ask you question. I just want to add my own advice, if they can hear. Okay. As na omenala agba ahụ ego si ekwu ya. Arụgba afọ. Arụgba afọ ọbụla good. I know that many people will not hear my voice. I'm not a blogger. Nkenja Abulu Facebook content creator. Nkenja Abulu content creator. Nkenja go Facebook. Okay. We are just coming on Facebook to come and catch fun after we must have done our work for the day. Okay. Or anything that we feel like, catching fun, we come on Facebook to come and catch fun because he says, what is it called? Social media. We socialize with people. Okay. Socialize with people. So, but Nanki Pazwa, onye jukwa manya o. Otu osu that na inwa bundi Igbo turns in social media into another thing. Just like if you could say that Nanka Bozi Saga, Nanka Kaligo Saga. Yeah. That is what I'm seeing here because so will you fire name Obugodi ni ifela he onye name that thing. Man onye ne ya n'akụkụ ifele ga na-eme ya. Okay. Onye ọbụla nọ ya n'akụkụ ifele ga na-eme ya. Okay. So why am I saying this now? Afọ illustration ị na-enye kele ebe nsogbu asị wee bido n'onwe onye na-ajụ ebe nsogbu asị wee bido. Okay. Jpac amara m onye Jpac bụ before. Amara m onye Ogechi And Jpac bụ before. Otu ansi pụtakwa n'online amara m gị onye bụ before. Mana mụ na gị meet go one on one. I get me to go na filling station ebe I bịara ịgba fuel. Okay, yeah, yes. That name, yeah. So mụ na gị afụgo one on one ebe I bịara ịgba fuel na filling station. Yes. Nọ n'ime moto m nekata gị nsị ọ na ọ bụghị ije ụwa dị ife a. So nne gị na-ene m. So if I go no, this suspicious, if I go no obodo nwe ka o si wee dị. So
I have to approach you when you see okwa ginwa bijowa. Isimu yes. No ginwa bijowa. So I church kene muamu onye obuna gairu. You see, that is what life is supposed to be. If Ifeni na naganu, igwa nke beziokwu ifele hapuzili onye okwesi ime na-emekwezi mụnwa. Because mpụta mjeze na social media si ka m narị anya na social media ma gba nkata with people na social media ife na anụzi bụ that is akọlụ gbadata. The thing na-eju anya mgbe na-ajụ ọsọsọ anyị nwa bụzi ndị Igbo nọzi na social media. Ọsọsọ anyị nwa bụ ndị Igbo nọzi na social media oju ebu na ụdị fa na afịọ n'elu na afịọ n'onu onwe onye nwere ike isi godo nnọọ ka ya nagide ọsị abụgodo n'ife nwa na owu takazie gị onwe fa na-asị okofu onye nagide ma onye ka ị nagide godu. Well, that is by the way, ịma na mmadụ niile abụrụ ofu otu onye ọbụla si eche echiche otu isi eche echiche abụrụ otu nwa si eche echiche and otu si erizi n'ife abụrụ otu gị nwa na onwe gị si erizi n'ife. So what I want to say is this: ebe ọ bụ na Ogechi And Jpac decide go that na he's not going to bow down on this issue because of ife Jpac ikulu gbasalụ papia or any other saga emailing in the past. Not to he back down. I want to advise Ogechi And Jpac. Ya face Jpac one-on-one. Only for not only call Jpac no ya be a Jpac. Let her not bring in anybody into it because of the Roma is not good. It's not good. Let her not bring anybody involved. Observe God no man in Jpac in a maker. He should not mention anybody's name involving in this issue. Yeah, here because never can you need to go do your this thing because on your mother, which your voice. Continue. So if anyone I'm just saying this as an advice. Please mute your mic. Or mute go. Emmanuel. Huh? Emmanuel. Good afternoon. Can you only happen not that calm now? Only Mute your voice. It doesn't work. It's only work by one. The other. I'll continue. So, if anyone, I'm just giving this as a brotherly advice to Ogechi And Jpac. Yeah, because only for not only call Jpac in wa. Yeah, call ya Jpac. Yeah, oto lano tuto. Yeah, bolu Jpac nono. Yeah, happen the friends nde hana Jpac na-emekọ ifu or anybody hana ya na ọ mada. You know, I'm on Facebook. Have you seen no saga? If case not taking my linger to another thing, mbaho oya social media issue. Because once you are calling people's name, you are defiling their reputation and everything, and they are ready to sue you in as much as the person that is involved. So let us don't just come out and say something because each that's don't involve another person in it. Add another person in on it all the very video menu power seaman power alpha seaman or something like that. It's wrong. My dear sister, it's totally wrong. In as much as I'm Jpac before. I'm from Delta State, Igbo speaking side of Delta State. So I'm an Igbo man. And anything open a madu name, face you only guinea will issue. Face yeah.
one-on-one. Call your don't involve other people. And another thing in Choliku, yeah, look at that now. Some of these things on name. Whether more fat you more of fat is immaterial. That is not yeah, look at that now. Yeah, no that's no disrespect in one way or the other. Because there are people, there are reputation people that are also friends with you, that are also mingling with you, and because of this singular act, they might be speaking with you, but they will not bring out their heart to always do things with you. So these are the things that we don't really reason. Don't do something because you want to do it. There you can talk, you can do things, you can say things. No, that only you have the power, you have the strength, you have everything, you have all the charisma. But always remember, there are people who are going to draw away from you because of some of this attitude. I'm telling you now. And another thing, because let her give respect to the husband. Let her give a single respect to the husband. Oh, she's a woman, she's a lady. There are some things. Listen to me. It's nothing. Onye fulu mmadụ n'anya ga-agwa ya eziokwu. Onye fulu mmadụ n'anya ga-eme gịnị ga-agwa ya eziokwu. I am nothing. You can say, who is this person? Anybody can go ahead and commit whatever. I don't care. I don't care, because you are not feeding me. I am not here to tell you that follow my page. You understand? So even can we my parting word. My parting iji ụwa onye akwụọ okwu na onye ọzọ ekwu ọ bụgo not 20 minutes bụ 15 minutes ka onye ọ na-enwe ihe ọ ga-contribute, onye na-nwere ihe ọ na-eme nwekwa n'ebe ọ na-eje ebe a kịta efu na-abata m Ọnịcha mana achọrọ m mụnwa na onwe m na-achọ ịwakwa awọ mana ọnya nwa mere nji chọọ ka ntị no na ama na mba ekwu okwu na ọka ọkọta okwu ulo da na etago nwere onye na ibi ya organ network onye gị nsogbu enwe chọrọ ịgwa ọga ekene bụrụ n'ọdụ na ọpụgo ọga ekene nwere ihe ikwuru before ikwu okwu isi na amam na ihe m na-ekwu isi na onye ọnwụ na nwere ka o si akpa agwa nke ya. Do you understand? O nwere onye ga-asị come on get out, just come on get out. Gịnị ya nwụọ taa today ịmara onwe ị ga-asị go and sit down. Gịnị ya nwụọ taa onye ị ga-asị ya ụtọrọgbagbo nna gị anyị kpọrọ ụtọrọgbagbo nna gị ka dị more stronger than go and sit down. Onye agbachi m nkịtị. You gotta go. Now, people are saying that I am afraid of Ogechi and Jpac. Now, can somebody put on a comment section on Monday? Ebon a video. Iburuzo. Each correct you, you were in short when I correct the you get short correct money. Is it on anywhere? It's on this money. Nah, he in a quad home. It's on look at this mugo. Look at this ashawo. Yeah, I'm not man. I got the point. Even a question. You see, look at this parrot. You wrong, we have correct. So you don't mistake. Each correct money get you love, we correct somebody. So if every video, there's such thing. If people go to Aria, and beside what on about the open. Okay, but if that thing, you might like to reply, go where you want some guy with you. Enthusiasm on that side, they'll get in Jaga. You know what I mean? We enthusiasm as an aside there. People check correct here. He goes there, over the picture, TV, whatever may video. Never the TV, or Jamaica video. But I go up to go ye. Did you watch it? I one of the poor. I went to good afternoon. Good afternoon, my brother.
biko ewekwana iwe o nwere nna kọntrị achọrọ m eji ọsọ achọrọ m ikwu ihe a ana m ekwu ya Chineke nọ n'eluigwe mana anyị nche nne bụ Christians otu a na abụ Christians Chineke na anyị nchekwa ofu ebe mana o nwere ihe ma ọ na-eme na the body of Christ ọ bụrụzi ihere ịghọta mmiri because anyị na-apụ ka ije tọghọta ndị mmadụ anyị anaghị apụ ka ndị mmadụ tọghọta ndị omenala tọghọta anyị ana m ajụ ọjọọ asịkwa gị na omenala njọ but anyị na-apụ ka anyị tụgharịa o nwere ihe ọ na-eme ona esota treat datin otu kwesịrị na esi treat nwere nọ na this blue app na-amarọ ma ngwa bụ iji kịta ọ bụ na ị ga-ekwu just ị ga-forget maka mmadụ just because of God ikwu nke bụ eziokwu onye nọ n'ebe a mana Jpac and Ogechi na-eme body of Christ ihere ngwa n'ebe a na-anọ ma ya na-agwa gị na because ị gaghị abịa gwacha m na nchegharịa na Christian Chukwu na-adị ndụ Jizọs na-adị ndụ but ngwa pụọ ị na-ekwu ọtọ na amụ na-apụ gị n'ọnụ from morning to night ọ dịrọ ọnụ mma ndị anyị na-agwazi atụ ịgwasị ha ka eke chọ ka a si weta ọnụ kabịa ka m na-eche ma na nwere inside n'ime na-abụ Jpac is just ama m ka m na-esi eti ihe eti m ọ na-ebitere ya na-enwe m onwere ngwa n'ebe a nwekwuru somebody a friend ị nwekwe ọ bụ na enwe as a friend ị nwekwere ya as a brother or sister ihe eme ịgbagide nkata rute ebe onye ha na-emechi ọnụ onye ọ na nwaanyị na-enweghọ ya na ndụ ya ịghọta I blame gom Jpac blame onye n'ihe ọbụla nwoke ekwesịghị na-ekwu okwu ka nwaanyị nwoke ekwesịghị na-ekwu o nwere ihe ma ọ dapụta onye efu sef ọ bụrụ niile ka ị ga-agwa nwunye gị o nwere ihe ma ịgwa nwunye nkịta efu chiri obi n'aka ọkwa nwunye gị na-arakpụ ụra ahụ o nwere ihe ma onye efe ma ngwa ya because egwu ahụ create problem between you and your family then mana Jpac ga-apụta gwa gị everything nwoke esoro taa emekwuo ma nke aka ikwuo ma nke a na-asị osikwuo but blame anti Ogechi ebe a maka ebe a ngwa gị na ihe akịta efu na Jpac ọsị na Jpac posturu mpe ya ihe tago ihe eme taa iji ụwa gee ntị ihe eme today o nwere ike mgbe post ya nwere ike ọ bụrụ na ịbatabeghị ibidobeghị all this ihe na ị na-eme online all the preaching na ị na-epri because all preaching ka ị na-epreach online people amarọ ya nwere ike batabeghị mere nwekwa ike ọ bụrụ na ịbatago but Ogechi iweburu ihe a n'obi gị na na-atọ sinsi anwa which means that ibu ezigbote enweghị ibu ihe iburu ezigbote ihe n'obi akwa ka nka judge my own because ọ bụ na ibiri ezigbo ihe n'obi mgbe ihe ha mere ị ga-akpụ ya sị ya ihe anyị mekwe na ọdịghọ m mma o nwere mgbe ihe ị nwere ike imejọ m mana ma na imejọrọ m ị nwere ike imejọ nkịta ma na imejọrọ m ihe dịrị m nwa nkịta efe ịkpọ m gwa m wechi ya Jpac weche na-enyo ihe ahụ ma na mmejọ wee tịsị gabim sorry mana ibu ihe a n'obi wee ruo taa ọ bụ ụzọ because of this issue of a time iwe bọhatata mana onwe nọ na social media na-ama aka Jpac na Ogechi so ebu nnu na mmanụ even Jpac wee dị nso ngwa sef enwedo onye gị na ya dị nso sef let me just tell you the truth ngwa bụ nwere onye gị na ibe o nwere ike gị na ndị anọcha 6 months o nwere onye ime ha nchere na-afụ mana Jpac na ndị a dị na mma close very very well ndị na-eme ihe na-emekọta just because of obi nwanne mana achọrọ m ka ị judge ya normally and Ogechi anaghị emechi ya secondary abụ that na ebe ọzọ nche ịta ka ọkwa bụ secondary abụ that na otu ị nọ kịta enwere ike imejọ gị mejọ ezu ugo mejọ Jpac ọ bụrụ iwu that na nọ mbọsị anyị yọrọ ngụnwa bụ iji ụwa biko not that the same day ka mma enwere ike mmụọ Chineke nọ n'ibe m nọ nwere ike ịkpọpụtakwa another day nchetakwa ihe a m mere gị mbịa yọkwa ezu ugo ọ bụrụ mbọsị yọ ezu ka mma ayọ gị but that time ọ yọchara onye obodo ma ihe nye ya na-eje ihe anyị na-ekwuta na ọ bịa yọọ chikala mmadụ nwere ike ịnọdụ otu a realize mistakes ya ọ ka nwere ike ịbịa yọọ ọgụ tomorrow because of okwu okwu n'ebe ị nọ ọ dị possible ịghọtara ihe ji eme ke that point calm down ka okwu just ka m brief just isi na mbata esi ka m kọwatara gị ihe dị because achọghị m ịsaidere mmadụ na this thing o nwekwara nothing chọrọ ime ka ị mara people na-adịghị ama people ji alak this thing mgbe m na-destroy ka m destroy ya iji ụwa ana m destroy my own ana m destroy onwe m ị mara kịta nwere ike na enwe business ya adapta na anti Ogechi na mmadụ ya chi ime but because of otu o si were ekwu ihe niile a kịta o ji asị na Jpac gwara ya ịghọta mmiri na otu o si ekwu ihe a kịta nwere ike tomorrow everybody will be afraid of to do even to tell her anything secret
ezekwu ihe na-agwa gị n'ala ibi ma ngwa n'ebe a kịta ọ bụzie niile ka ịchọ ọ bụzie niile dutu ihe a na-eme na ọmụzi lesson ọ bụzie niile ka ya agwanwuzi anti Ogechi to tell you the truth because of what you are seeing now because echi mmadụ na mmadụ na-ese okwu a na-ese na-edo nwanne na nwanne na-ese ọ bụrụ onye mba ọ bụrụ onye ji ihe ahụ anti Ogechi na-eme the best no anti Ogechi eme bụ for that thing ọ bụrụ na ọ ya ekwe m ọ bụrụ na anti Ogechi ya ekwe ebe even n'ihe ọ ga na-anụ ọ bụrụ na ọ ya ekwe m ya take self decision abụghọ ya ekwesịna na onye ayọ ya ezugo ayọ onye ayọ ya ya nwara na ihe ahụ efe ọ na-eme na ọ na-egbukwu ma onwe ya ihe ahụ efe ọ na-eme na anti Ogechi na-egbu onwe ya life ihe o ji egbu onwe ya life na because of gịnị people will be afraid of anti Ogechi. People will be afraid to do something with anti Ogechi. I'm just telling you the fact. I like him. Otu so like can so like Ogechi. I like him. But na mmadụ daa ya like ezugo. Yeri na no even one person je correct anti Ogechi or block him. As I'm talking to you, block him. Because one person na-agwa mmadụ ọ na-agwa mmadụ ọgụcha dị ka ọgụcha ihe ndere those bụ nje ọpịa na blocking. Likewise ezugo nna plan ka m mesi je ka m fue na achọrọ m ifukoro onye a na onye a wisdom ya na awụfu awụfu mana ezugo blọkụrụ m they block me but onye emezi m ka m pụzie ihe a na-anụ ọgụ ihe a na-agbakwanụ mbụ enyi na ọkwanụ body of Christ otu ifu ngwa bụ ji ụwa na mbụ na ifo ka onye ọbụla ihe anyị na-emezi ihe a ọ yiri ka ọ bụ dị ndị na-ekweghị ekwe anti Ogechi ihe ọ emedo kịta efu best na ọ ga-emedo bụ agwa nsị gị onwere onye ha na-abụdara ya intoto anti Ogechi ekwesịghị ịpụta kịta bụrụ that thing ịdọ mmadụ aka na ntị gwu ya na-ekwu ihe o mere 1 or 2 oke na kịta n'ezere ihe na-adọkọsị ndị mmadụ isi ọnụ antị ndị na-adọkọsị isi ọnụ kịta efu ị nwere ike inefe ị na-emegide Jpac mana those people nwere ike ọ bụ na ihe ejikọ ya na Jpac nwere ike ọ bụ na ọ dị strong na ha ya hapụnwuzi Jpac but gwa na ngwe n'ebe efu na-create enmity between you and people anyị na-efu ị na-adọ na-enwekwa hatred n'ebe nwa nọ Emma ka m kwuo let me come ka m kwuo okwu ikwuru amaka nke m wee dị mma ịghọta okwu ikwuru amaka nke m wee dị mma number 1 wo some people bịa sị na Ogechi na-ete Zion ure I want to correct that impression. No, I'm coming. I want to correct that impression. Zion. I am coming. I want to correct that impression. Even if no Ogechi na go to Zion, although I'm not Zion, for example, okay, because I'm not Zion, it don't know Musinisi. You see, I should not react. No. You react as a human being now. I am coming. I want correction to because of that. Namna Zion. I'm gonna watch Chineke. I'm gonna preach Christ. If I know Musinisi, I should not react. Onya patara eji were Christians tina na pocket today. Fetchie. Obu na ekube anyo Christian. Anya de me help so ku. Ayo Christian, I dem help so ku. E mo oti no kita na. E ma ni me bia ihe msi ko we mo no bro me. Obro me now. Obro me now. Obro me. Obro me. Ime bia ihe na. Mo na go friend. Wo nwanne. Ime bia ihe m. Nse gị ya akwụ we mo no bro me. Obro me now. Mo na go nwe issue. Ntapụta na mo na gị dozi awu. Aye edozi nwe nke kpọrọ police ka ebe dozie ya ọ bụrụ na nke kpọrọ police police mesie gị ike akpọrọ police ka police mekpe dị ikpe ịmara bụrụ mmehie ọ bụrụ mmehie na ka ekosi bụrụ mmehie na ịmara bụrụ wickedness idea okay gee ntị akwụfụrụ otiti nọkịta na enwere ihe ị ga-ede ga na-ekwu ya iwọcha dị vidio asị m anti Ogechi ya biko enwere ọ chọrọ ịkọ Jpac ya kọọ ya from A to Z mana ya biko enwere nke ga-emebi ihe na family mmadụ ya biko ya sevuzie ya mee ebere. That's what I said. You said it. Do you understand? That's what I said. Now, I'm trying to bring out something here now. Now, what of our Igbo? Is na nke ahụ
mgbe ihe gbasara mpe Ogechi ihe Jpac kwuru n'otego o mere na ọ bụrụ na ka o mee ka gwa onwe anyị eziokwu ọkụkọ otu ihe nọkịta na mụ na gị dị na mma for example enweghị ihe mere m last for 10 years mgbe arụghị nchefucha ya my brother nwere ihe ga-eme m kịta na-achọ ka gwa onwe gị sikwana m na ịdị sorry ka ị realize ya na ihe ime m adịghị mma igwe ha realize ka m kwechiri were ya na-eme nganga my brother mmeji wete kete ihe eze mmeji wete kete wee fight gị. That is the truth. Mmeji wete kete ihe ezi ahụ wee wuchieta azụ wee fight gị because I forgive you kete ihe ezi ahụ I forgive you imezie nke gị were na-eme ngala nke imezo ezigibe chọrọ bring him down mmeji wete that one nchefu wee fight ya gị hold on